oge mama dị echefu ihe ọ so na si were mmanụ wee sie elu ngwere nni na onye chansị n'ife white ga-adị n'enu ya ogboje ebupụtana m ọkwa nzu m ede adịgwo n'ime ere ọjị ga-adịgwo n'ime ya ọjị nkịta adịgwo n'ime ya ka anyị were kene Chukwu okike abịa ma ebe o mere ka anyị dị ndụ wee site na Jenụwarị wee dugide anyị ndụ were banye n'ụbọchị taa 1 Disemba Chukwu ịgbanye ya na ọjị ka nna amapụrụ gị chi okike ibe dịka ga-akọ na anyị abịa na anọ ka Igbo kọrọ afịa Igbo ji wee nwere onwe fe ndị a na Binianu ekene ka anyị buru bịa ọkọ dị ọkọ siri ma ogboja jide ka anyị gbujiri ya ọjị abịa na Igbo bụ Igbo a sị na ndụ anyị adịnị maka na anyị bidoro na sinsi yọwa Chukwu si abiko na ndụ ụmụnne anyị jere obodo oyibo na ndụ ha ya adị tata ndụ ha dị wee banye n'ọnwa Disemba taa wee wụrụ ofu ụbọchị n'ime ọnwa Disemba anyị wee na-atụkụ Chukwu okike si abiko nna dị ebube dị obi umeala biko do na-ekwe ọjị ekene ka anyị buru bịa n'ihu gị maka asị na ekene dike na nke o mere eme omekwa ọzọ asị na agadi nwaanyị ọsọ na-achụ na ọ na ha agwala ya ọnụ Chukwu anyị wee were ọjị wee na-eche n'ihu gị asị gị nna dị ebube na ike na gị n'isi ụmụnne anyị niile wu ndị Igbo jere obodo oyibo dị iche iche ụfọdụ nọ na Venezuela ụfọdụ nọ na Japan ụfọdụ nọ na America ụfọdụ nọ South Africa ụfọdụ nọ na Libya ụfọdụ nọ Cote d'Ivoire ụfọdụ nọ Ghana ọ bụkwanụ na egube ebe bajelo chi ji eji chi ga-abọ na kọntrị niile dị iche iche ebe ndị Igbo nọ anyị si na fa niile na-ekene gị na ya banye n'ọnwa Disemba odogwu ịkarịrị odogwu oge nwoke mmanwa na amara ekwe ikwere anyị na nkwa na Novemba ọnwa gara aga isi na ije ebe ibe akụ na ụba ịdị ekwecha nkwa n'azụ o nwekwonu ndị kpọrọ nnu si na ọ dịgwo mma ibe ahụ ekwuru mere nwee ndị ọka fọtụrụ Chukwu anyị na-ayọsi gị bikodo were Disemba were cheteve ndị n'ọrụ tebere wee Disemba anyị ejuelu mba akpa ụmụnne njebere obodo oyibo ịchụ ego na kọntrị dị iche iche anyị si na ndụ ya adị anyị si na ọchọ nke ọ ji emebe na ọdachi ya ma ekwe anyị si na onye isi be na-awa aja na o ji eji nke ewere chụ anyị si bagbue n'aka nri na ya egbute mma anyị si bagbue n'aka ekpe na ya egbute mma na kọntrị ọwụ na nwafọ Igbo a nọ na anyị si na ọ bụ ife ọma nọ na kọntrị ahụ ibe ji akpọ ya ihu ibe ọjọọ na-eme n'ihu anyị si ba nọdụ n'azụ ibe ọjọọ na-eme n'azụ anyị si ba nọdụ n'ihu ibe ọjọọ na-eme n'aka nri anyị si ba nọdụ n'aka ekpe ibe ọjọọ na-eme n'aka ekpe anyị si ba nọdụ n'aka nri ibe ọjọọ na-eme n'ụzọ niile anyị si kaba ha ikuku be n'enu ajọ mmadụ ama achụtaba ajọ mmụọ ama achụtaba anyị si na ba ji ebu akụ na ụba wee nata ibe bụ ibe ọ bụla ba na-eme n'obodo oyibo anyị si na oyibo akụ na ibe enwe nwe ji eso benata anyị wee si na osisi ọhụrụ na bụrụ ba atụ nkweji agbaji n'ike ndụba ya adịla anyị n'ọnwa Disemba anyị banyere n'ime ya ndị gbagoro tiketi ji esi obodo oyibo dị iche iche were bata n'ime anọ Naijiria fabatacha aja na-achị azụ ụkwụ ba ji wee nata anata nke ba ya eji na-achị azụ ji aka mma onwe ajọ mmadụ nọ n'ụlọ echebe nwe ajọ mmụọ nọ n'ụlọ echebe
before ba na abata na Nigeria ajo mmụọ na ajo mmụọ dị na etebe ya gbabirikwo n'ike nwa o ati ndego na akụnụba na ndụ na ahụ isi ike ga-awala voje kọntri niile ba nọ na ibe ọma mebelebe ma nwoke dị ya jere ije ma nwaanyị dị ya jere ije jebere obodo oyibo anyị sịrị unu ji anata na ahụ isi ike ndị ji anata Nigeria na Disemba agụrụ moto unu ji anya moto unu ji erubere unu isi ọdụ onye akụrụ mkpụrụ ọjọọ na nnata ije a Disemba onye kụrụ mkpụrụ ọjọọ na mkpụrụ ọjọọ asụkwa ya na wee si n'ime ọnwa Disemba anyị nọ n'ime ya ibe akụ na ibe enwe mere ụmụ be anyị jere obodo oyibo na-ekwe na ọjọọ ugo ka m ji n'aka etikụrụ m mmụọ na-edu ndị ije etikụrụ m aja ana Igbo tikụ ibe na-emere ụmụ Igbo ibe si eje na-enwe ụmụazị be anyị ndị jere obodo oyibo na kọntrị ọbụ na ba nọ na anyị na-eti mkpu ya bido taa anyị na-adị eti mkpu ya na mbụ na-etikwa mkpu ya ma taa maka ekwere m nkwa n'ime ọnwa gara aga ngwụcha ọnwa na-eji ebi ike ndị ebiri ike ha kwetara na ebiri ike aja na Igbo adịghị eji ije ifere maka aja na Igbo na ka ose ọjị ndị n'ọlụta ha n'ime ọnwa Nọvemba bụrụ unu nke unu n'ọnwa Disemba unu jebe unu ji ejeru unu nọba anaba unu ji anaru ajọ mmụọ ama afụ unu ajọ mmadụ ama afụ unu ọdụ onye n'ime unu a na-alụlụrụ aka na vileji ọdụ onye n'ime unu ọ bụ ibe ndị nna ba metere ji ọdụ onye n'ime unu wụ ibe o metere ji mere o ji bịa were bute ike n'obodo oyibo jere ogbu ọja kpọọ mụ na agba ekere nwa ngwere erugwu ọtụtọ dịka ọ na-abụ chijebụpụ ibe ajọ mmadụ dochiri bụ ụzọ chijebụpụ ibe ajọ mmụọ dochiri bụ ụzọ chijebụpụ ihe ha metere achịbụ ụzọ mepere unu be oboja jide ka igbujiri ya na ọjị dịkwanụ n'aka a sị na mmiri ọwụna karịrị ụmụnna karịa obe aka na ọ bụrụgo ohimiri alụsị bụ ka ibu n'ikpe agụ ka ọ ya ebiri o bidowe unu nso ya na nwaanyị ana n'aka anyị sị na ndụ unu ji adị anyị wee na-asị ndị nọ na Naịjirịa azụ abịa ma ụmụnne anyị ndị nọ na Naịjirịa agụ akwụkwọ ọ na-emerụ ndị obodo oyibo ọ na-emerụ unu a sị na unu ya adị ọnwa Disemba anyị nọ n'ime ya ikuku ọnwa ama ekusara m unu ikuku ajọ mmadụ ama ekusara m unu ibe mberede okporo ụzọ ama afụ unu sisi ibe ji akpa unu ihu ibe ọma ka unu ji ekere na Disemba ibe ọma ka unu ji ekere na Disemba ogbu ọja sị gị were ọja kpọbalụ mva na ibe ọma bụ erutegbuo ọkọ siri na bujirie anyanwụ na-agbara na-ekwe ọjị mmụọ na-edu ndị ije na-ekwe ọjị si sụbalụ m ụmụ Igbo ezi ụmụnne m ndị nọ na mkpọrọ dị iche iche ha si na bapụta na n'ime ọnwa nchikwe mmụọ jejere anyị ozi si abikodo ya na-ekwe ọjị bịa nara anyị ọjị taa takwa na ọjị a ma bikodo odododonu jee metụchara ụmụnne anyị n'obodo oyibo
ọkụ ibe anyị gọrọ n'ọfọ anyị awakwa ọjị wee sị na anyị ji atanye wawa ọjị tatata ndụ tatata ahụ isi ike n'ọnwa Disemba o ndị Igbo ekenekwa m unu onye unu na-anụ ọnụ ewu ode jinjim anyị sị na ndụ unu ji adị ọchọ nke ọ ya eme unu na ọdachi ya mekwe ya osisi bụrụ unu atụ nkwe na o ji agbaji n'ike ajọ mmụọ na-achọtọ ndụ unu nke ka ọ ya afụ mana ọ ma afụrọ nke unu masị echefukwara na akara eji enweta m 081 236 232 35 Igbo bụ Igbo ya marụ na anyị mma